Ndebe anyị bịakwanụ ka unu nụrụ na oke osisi adagokwanụ n'Ogbunike na ndị Ogbunike na-eruzikwanụ uju. Bịakwanụ ka unu nụrụ ka ọnwụ si wee gbu Dr. Harris Udokamma Chuma Odere, nwoke ejikwa na ogene Ogbunike wee malụ maọbụ ịkpọkwanụ ya eze ọgbọnọ. Ya bụ nwoke ka emere ka ndị mmadụ mata na ọ nwụkwanụ on Friday bụkwanụ 23 Ọgọst 2025. Unu ya abịazi ka unu nụkwanụ ka ya bụ nwoke si wee nwụ, maka na a na-akọwa na anụ ọkwa ka ya bụ nwoke na-aya ahụ maọbụ na-ebujere ụlọ ọgwụ maọbụ na onwekwa na ọya dakwasara ya, na ife anụzikwa ọbụ na ya bụ nwoke abụrụgokwa na onye nwụrụ anwụ. Wee bụ na-eme ka ndị mmadụ mata na mbọsị Fraịde ahụ ọnwụ dakwasakwanụrụ eze ọgbọnọ na ọ kwadochalụ wee jebe na nke nwoke ya na ya na-azọ onye ya abụ eze. Unu makwa na a na-azọzi onye ya abụ eze azọ na nke ikpeazụ a, na ya bụ nwoke a na-ekwu maka ya na fanabụ na-azọkwa na onye ya abụ eze Ogbunike. Onya ka ya bụ nwoke na-eme mmemme wee mee ya invite, o wee kwado wee jebe ebe ahụ. Andị a na-akọwa na ndị olu obodo fa nọkwanụ n'ebe ahụ a na-emekwana ya bụ mmemme, n'ọkwa ya ka nwoke abatazi na ya bụ mmemme wee jezie wee nọrọ ana n'ọkwa ebe ahụ ka ọ nọzi. E nwere ụmụ nwaanyị na-agba egwu ndị cultural dance wee jee ebe nwoke anụ wee ṅụrịrị wee jee na-agbarụ nwoke anụnwa egwu wee na-atụrụ nwoke anụnwa mpete. N'okwu egwu ahụ ka ndị anọzi wee gbachalụ nwoke anụnwa unu fụrụ ebe anụnwa wee binyitezie ọtọ ka ọ bụọ ndị ahụ ego. N'okwu ego ka ọ na-ewepụtazikwa na abịa ka ọ bụọ ndị ahụ. Na ife ị na-anụzikwa ebe a na-eme mmemme ka nwoke na-adazikwa adawu ka nwoke na-adazikwa adawu, ndị mmadụ na-eche na ife egwuregwu. N'ebe a na-emekwa mmemme bifo ịmara ife na-eme, nwoke a wee daruo ana wee buru ya wee jebe ụlọ ọgwụ. Na ka e bururu ya wee ruo n'ụlọ ọgwụ na ọbazikwa na ICU, na ndị dọkịta niile nọ n'ụlọ ọgwụ ahụ bịakwanụ wee na-anwa ikefa ka ama na ya kpochiyatakwana ya azụ, na ife niile fa melụ na fa nwakwanụ okefa, kama na ife niile a na fa azọpụtakwanụ ndị ọgbọnọ anụnwa unu na-afụ ebe a. N'ọkwọ ntu a ka eze ọgbọnọ si wee jee mmemme wee nwa n'oge ya erughị eru. N'ọkwọ ntu a ka esi wee kọdebe akụkọ eze ọgbọnọ. Na ọ bụrụ na ịbụkwana onye na-anọ n'ihu akwụkwọ anụnwa ọfụma ma bụrụkwana onye Ogbunike, ndị kwesịkwa na ịma nwoke anụnwa ọfụma, maka na nwoke bụ onye na-anọ n'ihu akwụkwọ oge ọbụla na onwe ife gbagwojuru gị anya na ịjụkwana ya nya bụ nwoke na ọ ya asakwana onye bụ okwu ọfụma, na ọ bụkwana onye ama ama ọfụma n'ihu akwụkwọ, na-amakwana ya si onye na-enwe obi aṅụrị, na amakwana ya si onye na-enwelụ mmadụ ife ntachi obi maọbụ onye dozikwana aṅa. O wee bụ na ka ife anụnwa mechara na ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ya kedu ka o si wee jebe mmemme na nke onye ya na ya na-azọ eze, na ọ dị ya ka onye aghọfụrụ ya n'anya ya na ya na-abụ wee na-azọ eze azọ, o wee ghara ịhapụrụ ya nya bụ eze ka ọ bụrụ sọsọ ya. Na ya kedu ka o si wee jebe mmemme na nke onye ya na ya na-azọ ife, na o kwesịrị ọdụrụ ije ebe ahụ, na o kwesịrị ọdụrụ ịtụ ụkwụ ebe ahụ. Ebe ụfọdụ nọkwa na kọmentị wee na-asị ọ na-abụ onye ya na ya na-azọ nya bụ eze azọ bụzikwa na ife kpanyerie alejedirio. Anọkwa m ebe ọ nọ wee mee ife mfụkwa na kọmentị ka m na-agụrụ ụnụ. Ebe ụfọdụ nọkwa na kọmentị wee na-asị na ife a nwekwa n'ike ịbụ ọbara mgbali elu bụkwa na ife gburu nwoke anụnwa. Ebe ụfọdụ na-asị na ọ ya bụkwa na heart attack bụkwa na ife gburu nwoke anụnwa. Ebe ụfọdụ na-asị na enwere ike ọ bụ na ọ nwere ọgwụ ọ na-aṅụ na ọ ṅụghọ nya bụ ọgwụ wee jebe mmemme. Ebe ụfọdụ na-asị na onye ndị ilo gbalụ gburugburu kwesịkwa na ide eche ndụ ya nche mgbe niile, na ọ mahụ na mmemme ahụ o jere na ọ bụ na o nwere onye ilo ya na-eche ya ka o wepụ ya n'ụzọ ka onye ọzọ bụrụ eze, maọbụ ka e wepụ ya na o nwere iwe kpatụrụ onye ahụ, maọbụ na onye agha alaikịghọ ka o si wee pụta, maọbụ na onye agha alaikịghọ dị ife gbasara ya bụ nwoke bụ eze ọgbọnọ, na ọ mahụ na mgbe ahụ o jere mmemme ahụ na fa ya eji ohere ahụ wee nwetakwana ya wee mee ya ife fa chọrọ imie, na-enwere ọgwụ a na-afụnye n'ikuku, nwee nke a na-eme nke nwa, nwee nke a na-etinye ebe nwa alejedirio. Ife mfụkwa na kọmentị ka m na-akọ. Anọkwa m ebe ejele okeshọn, na ụfọdụ nọkwa wee na-asị kedu ka nwoke jele okeshọn nna ana ọ bụ na-abịa gbara ya egwu ka ọ kwụrụzie ọtọ bụ ego si nya bụ nwoke wee dapụ wee nwụọ, warị na ọnya bụ nwoke bụ ife ji ọkpa ya wee bịa na nya bụ okeshọn wee nọrọ ana. Na ọ na-abụ n'obi aṅụrị bụ ife gburu nwoke, ka ọ na-abụ na o nwere onye akpọtalụ na-efe nwoke ọtụmọmkpọ si nwoke wee nwụọ, mana marụkwa na amara na nwoke pụtara ize eze na ya bụ nwoke ya akakwa ahụ n'ụdị nke ya. Na ndị tụrụ inu wee sị na ọgwụ karịa ọgwụ ọ bụrụ ọbara ọla. Anọkwanụ m ebe ọ nọ wee mee n'ọkwa ife mfo na kọmentị ka m na-akọrọ ụnụ. Ebe ụfọdụ na-asị na ọ nwezikwa onye dị ndụ na nke ikpeazụ a, na ị nwekwara ike ịfụ mmadụ obucha ibu maa mma, ị na-eche na ahụ ụdọ onye ahụ na ihe amakwa na ahụ adịghị ya, na obere ife maọbụ na o nwefere obi aṅụrị oke, maọbụ na ọ na-enwere obi ipi, maọbụ na ọ na-enwekwa na ọbara mgbali elu high BP, maọbụ na ebe o jere na mkpọtụ ụka nkụ ebe a na-enwere ndị ahụfe ha anabata oke mkpọtụ, na ya bụ ife nwere ike ibu ya anya ajụ bifo ịmara ife na-eme ofiolu katagbu n'ana. Andị na mmadụ ịdapụ n'ana na ọ jọrọ njọ, na ọ bụrụ na mgbe ahụ ọ chọrọ ịda, na ọ bụrụ na ndị mmadụ ghọtanwuru ya, na ọ bụrụ na ọ darughị ana na-enwere ike ịzọta ya
na even na ntu ọ nọ na ICU na ọ bụrụ na o si ebe ahụ wepụta dị ndụ na o nwere ike n'ọkwa ya bụ na mmadụ aghọba aka ya ghọwa ọkpa ya ọnụ ya gbasha nkọ nke ndị oyibo na-akpọ stroke nọọ ịdaluana na-ebutekwana ụdị ife ahụ wee sị ka m wetara unu na atụmatụ ndị mmadụ na-atụpụtakwana ụka nkụ na ụfọdụ osi na o nwere ike ịbụ ọya gburu nwoke na ọ bụghị okechọ na o ji ebe ife gburie na ike na o nwere ọgwụ ọ na-aṅụ ma na o nwere ife na-ayagbu ya ma ọ bụ na ebe ahụ o jere adịghị ya mma n'ahụ ebe ụfọdụ na-asị na ọtụmọmkpọ ka eji wee gbu nwoke ebe o jere okechọn na o kwesịghị ije na nke onye ya na ya na-azọ ndọrọ ndọrọ na fana abụ na ọ dịkafa abụ ndị iro one side na ọ dịkwanụ nzuzu banye ijebe ebe ahụ ya na onye ahụ na-azọkwana ya bụ ife na oke echere azọchazie ọbụla eze onye ahụ mee ihe invite ojebe na nke anụnwa na azọchabeghị ife si ọkashoro zuzuru wee jebe ebe a na-eme ya bụ mmemme ifefukwa na kọmentị ka m kọrọ unu na unu makwana ebute akụkọ nọ ndekwe na ndị ekwena ndị nke akwuo nkefa ndị nke ekwuo nkefa sọsọ Chineke maka ife mere si wee mee na ya amaghị ka o si wee mee mana ọ bụ ọnwụ bụ ọnwụ onye oge eruola ọnwụnwa na ọ nwere ndị ya abụrị ọ bụrụgodu n'ọgwụ ka akụrụ fa na fa ya anwụ mgbe ahụ enwee ike echi niile agwọtakwafa ya bụ ntị akụrụ fa unu afụgonu ka ụdị ife a na-adụ ike kịta nụnwa onye ọbụla na-enezi anya onye ya na ya na-azụ eze a na-ene ya anya otu nkọ o nwekwa ike nwoke mmadụ aka ya adị ọcha mana ụdị ife a mezie kịta onye ọbụla na-enyo nwoke mmadụ enyo ife a ya akpọ ya ochu ka ogene ka a ya akpọ ya ịbịa gbachu mmadụ ihu ọ bụkwa na nwoke mma na-azụ eze makwa hapụ izie ọdụ unu ka ntụ anụnwa ife a mechalụ na ndị obodo anyị aka wee kwe ka onye nwanụ ziri okechọ nka bụla eze fa ka ọdụ unu ka ya dene ya anya otu nke anya otu nke anya ka mkpụrụ obi nwoke zuru ike na ndokwa ka ndị ezinụlọ ya kasie ndị ọyị ya ikwu na ibie ka fa kasie na ife mere emego